The first one we'll consider is the phrase "come here." So, Ugebe, let's go. Come here. Come here n'ala Igbo niile. Onye Igbo ọbụla isi bịa ebe a, mana esi ya "come here". Mana e nwere ọtụtụ ụzọ dị iche iche, ọtụtụ mba dị iche iche esi asịkwa bịa ebe a. O nwere ndị na-asị bịa ebe. Bịa ebe. O nwekwa ndị na-asị bịa ebe nọ. Ụfọdụ asị gị bịa ebe efu. O nwekwara ndị na-asị bịa ibe, nwee ndị na-asị bịa ibe a. Ba. Ụfọdụ asị gị bịa nga. Ụfọdụ asịkwa gị bịa nka. Ndị ọzọ asị gị bịa Ike a. ike a. Ụfọdụ asị bịa n'ọnwa. Ndị ọzọ asịkwanụ gị bịa ebe n'ụwa. Nwekwa ndị ọzọ ga-asị bịa ka n'ụwa ma ọ bịa ka n'ụwa nene.